Ekene kwa Ndi Igbo ndị ọma na-ege m ntị biko ebe ọ bụ ịnọ na-enene masị m udo ya adịlụ nwoke udo ya adịlụ nwaanyị na afọ m vidiyo anụ m nwesị biko ka nkabarụ wetali ya Igbo because now o ekwekọ ama agba mana ụmụ one thing nchọ attach n'okwu before I play this video dị n'akụkụ ebe a. Our Igbo youth starting from the age of 16 years 14 15 16 to the age of 40 years, those generation are the most insulted, the most humiliated, the most offensive generation I went on one presently now. John wa njiwe kwuya o mgbe gboo ka ya pụta okenye na obele nwa na-emekọ ya sị okenye na respect ya okenye anụ mana kịta that respect anyị ji wee mara Igbo na anazi ya na all because going back to our roots and ndị ọcha after sige na ndị ọcha mere gị after sige na ndị ọcha mere nka na ndị ọcha bata n'alụ ndị nne nna anyị nwe uche mee ya nka mana ichefuzi ya na mgbe gboo n'ihi emejọ king your village head you emejọ Joe and ask your village head o nwere ka ihe esi mee die with their leg slave to another black person in the nearest village or board mgbe ndị ọcha bata ka ebido mewe mmadụ export mana slave trade na-aga between ndị na ndị the nearest village mana mgbe ndị ọcha bịazi ka bịa meweza export ndị ọcha na-emezi ndị be anyị na-eme mmadụ export jee Badagry just go to Badagry ka efu mgbe eji efele wele ndị be anyị onye ọcha nye ndị mmadụ efele ewele ya lesi ya mmadụ enye mmadụ bottle ewele ya lesi ya mmadụ enye mmadụ umbrella ewele umbrella exchange ya to his own fellow human being just because they were not civilized and asị na ndị ọcha mere anyị ihe mana anyị nwa bụ ụzọ mebe onwe anyị ihe tupu ndị ọcha abịa. Just take your time, go to Badagry, point of no return, get there, go and see things for yourself. If you're being with slave market, onye black akpọta onye black ndị ọcha na-ekwe mmadụ ọnụ just because of gịnị shillings kobo ụmụ ego ayọrị ụmụ ego anwecha hole na center so because of breakable plate onye ceramic mgbe ahụ na anyị kpikpi ọnyanwa. Mana biko achọrọ m ka na video online nwoke anọ wete enenezi adịa nke mụta na nke nkwu nke nwere ihe ịghọta because na Igbo anyị kịta anyị na-atọpụzi gịnị ogodo gbara ọtọ. Nene this video o kwesịrị onye ọbụla anyị echu kochukwu ma ochie fada ma ochie pastọ kwesịrị inwe ife ọ na-eme bụ ọrụ ọ na-alụ na onwe ya ụtụtụ mbọsị ụka jebe Monde ojebe ọrụ ọ nọta na mgbede ọka ahụka ya ka receive and take ya kwụsịnata ọra na eze mma mmanya abịa m ọzọ n'ụbọchị tata ọ nwere nkọwa dị iche iche nchọ ka nye tata ife ndị mfegasịrị na-emenụ wee gaa Igbo goo olu wee nenesie wee sị mba na ọka nkwuo maka ya ekwetakwa m n'ụka kweta na omenala na-abụrụ nke ikpere alụsị mana onwe ife na-enye anyị nsogbu nchọpụtara maka abịa na-asị na ndị ụka mere anyị nke a ndị ụka mee anyị nke a ndị ụka mee anyị nke a anyị na-ajụkwa onwe anyị ka anyị mere onwe anyị ejego mgbe dibịa ukwu dibịa nta chọpụtakwa na nru ebe afọ n'ọnwa ife ekwentị ndị ọcha wetara anyị ka anyị ji ma ndị na-eyuzu laptọp ma ndị na-ewe ụlọ ọcha ma ndị na-ewe ụlọ edo mana a na-ekwu na ụka mere anyị ife anyị na-aya nwe sị na ọ bụrụ ụka mere anyị na anyị mere onwe anyị maka ụmụnne anyị ahụ a na-ele mgbe ahụ ọ bụ ndị ụka na-eje eli ya ọkwa anyị na-anwụrụ ya wee lesi ndị bịara anyị ọ bụrụ anyị nwe na-akpọrọ ụmụnne anyị lee ụka wetara anyị akwụkwọ wetara ihe dị iche iche anyị ndị omenala akịta asị na njọ ka anachighị azụ na omenala kedu ebe ha wetagworo anyị kedu yunivasiti ma praịmarị skuul ha rụkwuru wee sị na ebe a ka anyị nọ ka wee na-akụziri ndị Igbo ntọala Igbo ọ ife nsị ka njọ maka na ife niile a na-emesị kịta na-agbagwoju m anya ọrụ ndị ụka nye ndị ọjọọ ka ngwọ nke ndị ụka otu abụna ọ kwesịrị na ndị ụka onye ọbụla ga-abụ osi onye ụka ya enwe ife ọ ya na-eme ọ ya na-alụ ọrụ maka ndị ọcha wetara anyị ụka ha bụ dọkịta ha bụ injinia
ha bụ pilot o nwere ife ha abụọ mana anyị nwee wetara ụka enwezi ife anyị na-alụ anyị nọdozi anya ọ kwesịrị onye ọbụla anyị echi ụkọchukwu ma ochie fada ma ochie pastọ kwesịrị inwe ife ọ na-eme bụ ọrụ ọ na-alụ na onwe ya ụtụtụ mbọsị ụka mọnde o jebe ọrụ ọ nọta na mgbede ọka ụka ya ka receive and take akwụsịnata akwụkwọ nsọ si na anyị egozi anyị site n'ọrụ aka anyị nwa ndị ọcha wetara anyị ụka anyị nwa gbanwezi ya n'ụdị ọzọ tinye ya n'ụdị ọzọ ije n'obodo oyibo ebe a na-akụ ụka ife ga-esi aka ụka mana ibe na be anyị the case is different anyị gbanwe ya n'ụdị ọzọ n'ime ọnwa anyị bụ ndị ụka anyị na-agba ọnwa anyị mgba fada ekwetara na semens ekwetara na fada dibala efe ekwetara ama Jehova ekwetara a na-anụ ọgụ mana ọfụ Chukwu aka a na-ekpere mana ibe n'obodo oyibo ịfụ na ndị agwatara anyị the union na-eme ọfụma a na-arụ ụlọ ụka na-abawanye ihe isi ike na ihe mmegide dị na-adịgwaga arụrụ agbaraga o kwesịkwa na ndị ụka hapụ ụmụ ihe niile ha na-arụ rụbala anyị kọmpit na factory mgbe gboo ka bịa na nke ndị dibịa mgbe gboo dibịa adịghị agwọ ife niile afọ ọlụgba gị asị gị jee ebe onye dị otu a enye gị nsị asị gị jee ebe onye dị otu a agwọta gị asị gị jee ebe onye dị otu a ị na-enwe ụmụazị na-enwe ọnwa afọ asị gị jee ebe onye dị otu a mana kịta na ndị dibịa na-agwọ ịta na-agwọ imoloko maka na ego ka onye ọbụla chọsịrị ego ọchịchọ dibịa ekwesịrọ ịdị na-agwọ ntaramahụhụ ekwesịrị ikwe ofe ife na-agwọ enwere ndị ụlọ ha nwere ịgba afa o nwere obodo ya bụ iru asị na ha na-agba afa agbasị afọ ọ dị mana nkịta ahụ ụfọdụ ya agba afa ụfọdụ ya eme nka ụfọdụ ya eme nka ụfọdụ ya eme nka ka ọ dị n'ụka ka ọ dị na dibịa ụmụazị wee hapụzi ya ụzọ ha ga-eso onye ebe iro si na onye na-esenata chie onye asị na onye esenata chie onye asị na onye esenata chie maka na eziokwu adịghịsị aragwazi ụmụazị eziokwu na ndị ụka ya na-echekọtakwa azụ tọntọ na ha kọrọ mgbe ha bịasịrị mgbe ha bịara ọfụ ihe akpọ ha mbụ ha bịa ịkọta mkpụrụ obi fishers of men mana kịta afọ mbụ ha bịa ịkọta ego ndị dibịa bịa ịkọta ego o kwesịrị na ihe egwere nwayọ bụrụ kịta ahụ were efife chụba ewu ojii ka onye ahụ mmiri mgbe ọ dị n'ọbụba ọkpa onye ọbụla mara nke eme ya dịka m kwụ na mbụ na onye ọbụla kwesịrị inwe ife ọ na-eme wee banye ụka ọ bụrụ onye ife sigara ike ọ gbaga n'ụka ma ndị Chineke kpọ ma ndị kpọrọ onwe ha ma ndị agwụ mara ma ndị agwụ amahụ ha kwuo na ha abụrụgo dibịa ifo na ife kọtakọrọ akọtakọ ka ọ dị n'ebe a ka ọ dị ebe a na anyị ga-eji aka anyị anyị chọọ na ife niile a ga-akwụsị na anyị ga-eji aka onwe anyị bido na be anyị dozibe nwa mmadụ ebidozibe m nke m okeke edozibe nke ọkafọ edozibe nke ọkankwụ edozibe nke ife na ife ga-adị mma ọ gafekwa ha otu a nwa obodo ọzọ anyị esi wee nye onwe ezi otu ọzọ maka na onye ọbụla anya onye ọbụla dị n'ego onye na-achọ ibute ego mbute mana ọ bụrụ ka esi kụziri anyị ife ọbụla nwere mgbe ọbụla enwechi ụtụtụ nwee chi efe nwee chi abalị mana onye ọbụla chọzi na tụ ụtụtụ aka ọ dọrọ ya so ana m ayọ na anyị ga-ebido n'onwe anyị wee gbazibe ife ọdịmma ndị ụka na-agbazi ndị omenala na-agbazi o wee nwee ike daba ka anyị wepụrụ ekworo na anya ukwu etiti anyị onwe anyị ka ife wee gaziela anyị ihe aka ntị ka m kwụnye ọ nwezi ebe ị nwere ị ga-etinye gbadata na kọment sekshọn kwuo ya ma ọ kọwaa ihe karịa nke a nkọwa ekelekwa m ụnụ daalụ afọ nga bụ ichie ambasadọ Chris Ugochukwu onye ekwere aka ese abacha onye ji nna anyị okoro wee malụ daalụnụ